Obodo anyị bụ Nigeria adịgo njikere ịchịkọba ọgbakọ ndị isi ndị agha n'Afrịka dị 54 n'ọnụọgụ ka e wee nwee ezi mmekọrịta na ezi nkwakọrịta n'ihe gbasatara ihu na ezi nchekwa dị. Ya bụ ọgbakọ nwere ezigbo isiokwu nke a kpọrọ n'olu bekee Combating Contemporary Threat to Regional Peace and Security in Africa, the Role of Strategic Defense Collaboration, bụ nke a na-akwadosi ike na pasentị 90 nyere ndị obodo dị iche iche n'Afrịka ga-esonye na mmemme a. Princess Ekwuya Jide wetara anyị akụkọ a. Onye isi ndị agha Nigeria General Christopher Musa kwuru na Abuja na emume a ga-elekwasị anya n'ikekọrịta ozi ọgụgụ isi, izukọ ọnụ maka ọmụmụ na imekọrịta ọnụ iji zaghachi nsogbu ndị gafere oke ala. O kwere nkwa na Nigeria dị njikere ichebe oke ala ya, ime ka udo dị na mpaghara sie ike ma nyere aka n'ime ka udo dị n'ụwa dum. Dịka General Musa siri kwuo, onye isi ala Bola Ahmed Tinubu ga-emeghe nzukọ ahụ ebe Amina Mohammed, onye bụ osote odeakwụkwọ ukwu nke UN, ga-enye isiokwu. Emume a ga-enye ohere ka mba Afrịka nyochaa nsogbu ha ma tụọ aro maka nghọta. Site na Abuja, Princess Ekwuya Jide, akụkọ ụwa ABS.